Ụmụnne m enwekwara ihe mmadụ na-aga anụfụ, o nwekwara ihe a ga-anụ nnọọ asị ekwutekwele. Ihe ka a ga-akpọ ya ihe asọpụrụ asọpụrụ, ka a ga-akpọ ya iwe ọkụ, ka a ga-akpọ ya ụchụ, ka a ga-akpọ ya wee megbe asawa aka ọrụ ekwensu na-anụkwa na ụmụnne m ọ na-anụkwa. Mgbe iche na ịnụcha na onye ụwa ya butere tinkana eburu ozu onye ọzọ ya dịka ebu ukwu nkụ, eburu ozu onye ọzọ ya dịka ebu ukwu rie ewu agaje. Ụmụnne m, ụnọ ọsọ nwata nwoke nọ n'ọhụ ganga na nwunye na ụmụ ya, ya wee family man. Nwoke na nwunye echewetele, ndị mmadụ lakpuo, ha agbanye ọkụ sokiri iwe ọkọkọ bebi na tụte a na-akwa anaghị ehi ụra abalị, agaghị amaga ọkwa chi ejie. Nwunye ya echegotele mụọ ha 8 ụmụ 8 ihe na nwunye ya mụrụ. Lekwa ya na ụmụ ya na nwunye n'ezinụlọ ya. Ọ ya ka nwakepukepu bidere gawa, nwa mmụmụ na-esoje akọwa akụkọ ihe yiri ashịrị na ihe yiri akụkọ na-eso ibe akụkọ nwa ebe na-akọwa dat na ke nwaanyị ụkwụ apụọla ya ama na ọ kpatuwerele nwe ya ukwu ya ụwụhụ naanị dị ebutugo injin. Dị ma na-anọ ya bido jụwazie nwunye si na lekwa ihe ya nụrụ ọ wee eziokwu, ele otu ihe shiri mee. Ha abụọ ebido ghacha nwa ọnụ. Nwoke si ihe awụ ihe a ga-ajụta na ajụjụ, kpochalie ụmụ ya 8 ga-echeki ka ọ mara ka ọ mụrụ na kenawụ ka ọ mụrụ. O lekwele rizọt apụta ya wụ na ụmụ 7 nwoke ya, otu nna nwoke ịshazụ ụlọ wekputere ya. Jụwa nwunye so how come ọ wụ onye ka ị na-akpọtere nwe ya ukwu, onye na-aga na nkoro ya kwụrụ ụgwọ ya. Ụnụ mana ụmụ nwaanyị ya gbara ọnụ gbago, ya gbara ọnụ gbatuo, ha ebido ghachawa ọnụ. Ihe yiri agamekwe, ihe yiri nkuko, ihe yiri mba, ha abaghị n'ọgụ kpurukutum mkputum. Nwoke abaghị n'ime ụlọ ya wụrụ na nwoke nwere egbe ka palie egbe tụtụrụ ụmụ ya 7, ndị ọgbara kadu, ndị ọgbara n'isi, ndị ọgbara n'obi, ndị ọgbara n'ukwu ehe, tụtụrụ ụmụ ya kadu 7 ahụ nọ na ọ mụrụ. Asọ ya nwe ọbara ya mkpụrụ ya, ya gbagbuse ha, gbagbuo ha kwe ka nwunye ịshazụ ụlọ gaa natara ya n'iko. Tụtụrụ ha egbe gị nọ n'isi nwunye ụra dị ya gba nwaanyị n'isi. Arọsha the woman to the hospital before anyị na-erule nwaanyị ajụọla oyi, jụọ gagwuo the wise block. Family agwụ ma ụmụ 7 ka ọ mụrụ maka nwunye ịshazụ ụlọ wekputere, ma nwunye ya nụtara ya gbagbusa onye ihu na onye azụ. Ụmụnne m a ga-akpọkele iwe ọkụ, ka a ga-akpọ ya mfemfe ara, ka a ga-akpọ ya ihe asụpụrụ asụpụrụ, ka a ga-akpọ ya ụchụ, ka a ga-asọ wee ekwensu otu na-eche eburome ya ekwensu. Ọsụdụ ha ka ya gbagbuo nwunye, ọsụkwana ka ya na iwe na ọfụgbuele na nwunye ka ya ma nwa ọ gara aga outside wekpute. Even though na nwatakịrị dị innocent, ara ọgbụgba ya eruteghị that side, ya eburugodo ụzọ tụtụrụ ụmụ ya 7. Ọbara ya ndị ka asọwa ụmụ ya, ndị ka eyikwere na ya ka ọ kwanyere egbe n'isi gịnị kpe ya kwe tụtụrụ ụmụaka gbagbusicha n'ihi gịnị bikọs nwoke ọzọ riri nwunye ya elu. Ọsụkwa na nwunye bịa nwa ebe onye gịnị ya bụ ọkwụrụ nwoke na ya na-alụgachi ya bịa pụọrọ ya tụtụrụ family gwụ, ma nwunye ma ụmụaka na-enwe eke ha pa onye hụrụ onye aza jụọ oyi. Ụmụnne m na-anọkwanụ biko nụnụ wakele nọ n'ime ya biko nụnụ. Olee ihe a ga-asị ihe ke na ihe ọnwụ echewe ntị ebe ya na-akwadododo, echewe ntị ebe ya na-akwadododo. Ihe yiri akụkọ na-eso akụkọ, ihe mbụ ya na-ele na Nollywood, ihe a na-ele na national television na ụmụ Nollywood, akpa fim asọ fiction akụrụ agbagoola akụrụ ka a na-emezi live na nwaanyị nwunye ya ọ lụrụ ji ego elu na ọwụ gịnị ka nwoke ọzọ jiri ga to the extent ọ ya na ya mụọ nwa. Den ajụjụ m na-ajụwo ọ gịnị ka ụmụ nke ya mụkwerere ya, because such woman mụrụ ya ụmụ ya efinishie ma nwaanyị a ma ụmụ niile ọ mụrụ ya maka a mụrụ ahụshiri eji weta. Na-anụkwanụ biko nụ n'odo na-anụkwa a na-akọ ya eyi akụkọ na-eso akụkọ. Ụmụ nwaanyị ọkwana gịnị ole nọ n'ihe ọwa kwa m ugbo ha so ụmụ nwaanyị ọ gịnị ka unu chọrọ? Women, what do you want? Ọ gịnị wụ ihe nwaanyị ga-eji lụọ di mụga ya na di ya mụga mụọ ụmụ 7? O zuru hinye ya ga mepere nwoke ọzọ ụkwụ ghere ha kwa otele ya chere mmiri loo, ya ewere nkoro echere mmiri loo, chere mmiri ụnọ ma ihe mmiri ya ewerekwe nkoro cherekwe mmiri na-agbanyeghị
ya ewetele ya awụcha ga fechasịa ya ewere gụrụ pụọ lọwa n'ụlọ ya bịa ya ewe nwa afọ ime acha ya mụọ tụkwasara ndị ọmụga amụga ọwụ gịnị wụ ihe ka biko nụnụ ọwụ gịnị wụ ihe nke a biko nụnụ the other day ka m na ebe ụmụ nwoke na-eme argument ha sị na Chineke nna na ọ bụrụ naanị na ọ ga-ewepụga ụwa nọ ka e yi ụzọ abụọ were ụmụ nwaanyị dewe na saịdị ke ha na ọ ga-amagbu onwe na ụmụ nwaanyị nọrọ na saịdị ke ha na-aba datịrị enwe mgbe ha nara Chineke nna ehepa na ha enwe mgbe ha ka o lechara ha na o mere Adam ebere na Adam kpewuru na ọha bụ ọ na ịhapụ Adam kpewuru otu o kpewuru ya na ụmụ anụmanụ ha nọrọ n'obi ọma na ọ bụ ehepa o kpere Adam na ọ ya ka ụwa na ọrịa today na nga ọ makwara hapụgakwa ha na ihe o mere ha wee inye ha ihe ha na-ana anya na were gị hụ n'otu nwoke si na-ede gị hụ na nwunye ya emere n'obi nwunye ya emere ya echeta ebebe na Chineke na nga ọ makwara biko hapụgo ụwa ụtọ ụwa anụ mgbe o kechara ụmụ anụmanụ kewe Adam ọ na ịhapụ Adam today na ịwa onye gba ọtọ okpo ya ọzọ ya na ọnwụ mwebata o webatara nwaanyị ndị ihe o ji enweghị iwe na onweghị mgbe Adam si ya na enidiri help na ọ ya nwalere Adam hụ na Adam nidiri onye enyemaka na ọ bụ onye enyemaka ahụ o nyere Adam bute obi ebere na ọ ya ka ụwa niile sọfaga today ụmụnne m ihure egbucha m na-ele nwoke na-ebe dị very serious na-eme argument na-agbaga agbada na ọ marakwa nnọọ ihe a na-ekpere m n'ọnọ na Chineke ga-anọ ekpere na oke ụwa na ụzọ abụọ kwuru ụmụ nwaanyị denwe ha saịdị ka ha na enwe nwoke gara ebe agaga kporo nwaanyị ya mara azụ ọ ya eji aka gaga gọrọ na ụmụ nwaanyị dị na ha nọrọ onwe ha na ọha nwaso mebie ụwa otu nwaanyị ghọrọ from there ghọrọ chama ọwụghị ihe abụọ gwengam ọ gịnị butere ya all bad domestic experiences ihe mmadụ na-eme ibe ya nwaanyị ya na di ya bi ime ịlụ jụọ na nwụ na kwenye ga-ezogbe gị si na-alụghachi ya kwara ngwegele ngaghachi ike gị ya ga-akwana nnọọ John meghe nnọọ kwụde onye ka ọwụ ya na ya bụ awa ga fechasịa ya eburulo ya ga nnọọ ga-echere mmiri asaịdị chere lekpute n'mgbulo onye ọbụla kpachapụ anya ya o echekwala na ịmara na onye gị na ya bi na ịma ya na ịma ihe ọ ga-eme na ihe ọ na-ga-emeli gị ga-akwa anya kwatowe na mgba aja ihe ọ ga-eme reaction ya nwere ike agwaghị ya na ihe ọ ga-eme ị gaghị ebelive ya onye pushikwala ibe ya gị che na ọ dịra ṅụ imesị onye gị na ya bụ iwe chetakwa na ọ dịrị hụṅụ ịgwa ya otu ọ ga-esi ewe iwe ụmụnne m onye ọbụla kpachapụ anya ya mmanụ kwafuola chaa na-eme nkịta ọ lara n'iyi